Hello. Risa. Nebo gozi bulego. Arano. Isi walugo na tugo. Wanda nasi isi walugo na tugo. Ash. Hello ne. Biko engineer. Record ego. Start recording. AKA Bonyame. Ezi gwanam. High chief tuku maudaze. Eze china balogo no mambala. Opa toma lego no. Wonya chimake anwe bia. One odogu enough. Wonya na to bodaze. Odogu no no. Eze wabu isi walugo no bodaze. Wabu odogu mwa biago bengi. Oga ina dausa. Kai baba no wamu. Asafa. I can testing. Oh, Mogua. Na where wabu jedoti mubu egu bia lobigi February second kanji bebe February second kambe alibegi Isi welu go chendoti Wata nuwa yo malaka ya One rasi na wata nuwa yo malaka Did you know? Wata nuwa yo malaka ya Okwaya nuwa ina wawa Wata no way, omalaka. Obuna wata no way nenu. Oga motalo yawa. Akwa wana bokura. Una na fuala ma. Oye bega mugolo gawa. Oye bega mugolo gawa. Oye bega mugolo gawa. Oye bega mugolo gawa. Aus. No. Bezia awu buru na murugu oguna gwagi no bu waga ahwo ya mule awo yo megwama dozo wanlo ugo dozo ma Jino duoko ya Obaleze bweze Shidodu Gito lopita Mitono mwanya tolo wamo Isi welugo noma Oso mogo na mili malugo na wayaru Ojibenu na miboge la konarenya Ebiboge tukunaba Kopa kanegua Oso nidi over Akane mogo katukune melue Esu
Jengo, Muwakalagi, Nagi, no more. We met over there. Arizona, Muna, everyone. Everyone, Yamugo. Enough. Ice. Egua ni ya chini na ina egua na moto ku. Makolile wange. Isi wa look enough. Mubu egu na dugi. Edi wale wange. Ijiji ade soro de. We temba. Eneni ewite n'oge abụọ n'ọkụ adị m probe akọrọ ụmụ Anambra ụmụazị mụ na-aba na-adịsị ọcha ụmụazị mụ na-aba na-abụsị ka mmanụ wite mbe so na nweta m ụmụ weze nwanne m eneni ewite n'oge mmemme ọkụ Maazị Alika n'ọbụ gị na-etiri m ọgbakọrọ onye ka mma uji dị ọka nwa Mr. and Mrs. nwa bụ nwanne nwoke ya okoye ya nne mụnwa bịaba ebe gị ọba egwu ama lọlọ nwa bụ nnụa gwa m ibe m ga-etu onye ebe gị na ibe m ga-etu nwunye gị Masinache, ejenu, ite, dalo. Masinache, ejenu, okeli malobilia, ite kanabo, ite mbe. If it's in no car, Manga Gogo is no car, the expensive. Manga Gogo is no car, the expensive. With them, it's Jana Soloma. Because you cannot there, or them back, when they come back, I said, Ajago. What was it? As you get us, what did you say about Noah? No matter what you do, it's a was up. One give one mount. What did you get? We met over there. I will see this. I got a show with it. I don't know. Watching. What's your watching? I college is where? Overlook. I got not all. I saw something. Touch it. I don't have any selection. All of them. Did you know?
You want to see that you? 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 We are children. You want to see that you? We are children. You want to see that you? You want to see that you? We are Peter. You want to see that you? Peter, you want to see that you? I wish that. What a gamma! I never look what a gamma! I never look now we'll go to Chief who can be a now we'll go to Chief who can be a one boss, when you make a leggy, anyone them ability youngers, but I want to do what you be making them so who was us? We have me at top of the moon. We have no good. No work on it. What's your thing now? We have easy. But you know back. We work on it. I wish. What's your thing now? We work on it. We want to look at the good fellow. You do want to see that you? You do want to see that you? Obinibo, you do want to see that you? Obinibo, you do want to see that you? Hello. Did you know? No. Go
si abụwa wọle mgbe iji bụ otu abalị onyame kele gị high chief kelego high chief kelego high chief kelego wuo meke nwanyị ọla meji bụ azụ ọzọ agụ ice wanda ozo mogo ronu mekele gị odibo isi welu go n'ọjọ nwanne obi ọra obi dọrụ ọrịa mọpe ezi ome mmadụ ihu n'egwu dị n'ọgalite isi welu go n'alụ mekọsi abụla ọyọrọ m egwu ọyọrọ m egwu latest morning data komele week na delta one more cheer opele hotel ya opele nye we kumbule babia ibia robo mutilebu wo so mepele hotel ya na delta salio more cheer ezo mo kan ni ibia onu mekology fresh money. What's the fresh money? I want fresh. What's the fresh money? Because oh, baby, yes. I do go one measure. You can't do so, don't you? Oye ni ane ebusu na waya body. If you well look at the code, how will they go decoration as about delta? Never net level. I do not such a thing. There's a 40 much Indonesia. Indonesia. Ajimaji, onu mekedogi, kakene waka Eje waka onu mekedogi, wewa eroju, wewe kedogi, Babylon. Eje babi eje ama. Indonesia leno. I don't know. But you, us. Oye moti. Muna ndiye kuyune bala yokunota. Mwamu kina talabu. Yule lili mwagi wakwa mbia. Mbuwe babia. Ewe teluge kunoka. Muna ndiye kumusobia. Ime kwala muma o. Omega. Omega nye. Woyo badazo. Aish. Yeah. Wow, my was. It's a motive when we make an egg. Double legal, my glass. We do that for my car. I'm not going to oh, yeah, double brother. You go for my car. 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 Oh my God. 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 You go for my car. What are you? What do you want? So you go for those. You go. You know that what you're not more
Also Patoski. Dinas. Il s'est canal mon as. Watch your side. Ice once. I'm a stop to man. Go. Oba come on na cho. Agwozon. Osi kosalo. Ogomebu na. One cho.
no one do be in one more than one. Everyone, let your mother know. Let you know. Block one tiny camera. Camera Chalepo Abubiko, Ababun of the Akibu, God bless you. Thank you. Enough for
nwe contact oge butere gị ọka nsọ nseki ya butere zinc ibe m ya butere zinc ibe m ndụ ọka nsọ bụ aluminium ka ọ na-atụ n'ata ndị m nwanne nwa jọrọ n'alụ isi uwe elu nwere obodo ihe zuru ka ọ na-eme ihe zuru ka ọ na-eme ebe uche ana m na dynamic ọnọdụ ugwu Ogechi kama Ogechi onye bụ na tele Ogechi ezi ewu dakwa udekwa ka njọ ijizi a na-esoro oge ime n'ezi ọbịa m Uto n'egwu bịara ọka na ọgaga nọ n'ọka ọga mmadụ na-ene debe ya ọga mma otu akacha ụdị si ajụ ụmụ nwaanyị na ọmụrụ nwa na-anwụrụ ahụ ene enyi ewu ka mma ịmụrụ ọmụrụ nwa na-anwụrụ ahụ unu ga-enwezi ego ọnwa mba ahụ na mkpụwa ka nna-eli ụka mba obere oge na ị ga-eje bịa na ị ga-eje bata wike nwanne m na kọntaktị adịgo ijiji a na-esi nwoke mkpa nwanne m onye na-ewute mba alaga ahụ more catch out us more catch out etu ogwe eli oke more contact wike mba one Sunday what? No. One Sunday what? Oh no. One no be aduru. Ogwamu. Nabu be money. Koluchi dada. Nabu chi dada. Koluchi wika. Sunday what? Mojo borodi katu. Mubu egu kana kwa egu mejujo bodo nata. Aizo kaifenye. Aizo tiegu. N'obodo ọzọ nígbà wọn ní ẹ̀mẹ́sìmọ̀ tó ń bọ̀ mọ́ isi wẹ́lú gòwé wọ́n bọ́ egwu na-eti gadi jabuja wọ́n bọ́ egwu na-eti gadi jeleji na Lagos ndị a ka ịjọ ka ịjọ bịa odogwu wite nwanne ọkwa mmadụ melie Ibe zuru ka ọ na-eme ọ na-adọrị arụ na ọ bụ mụ zuru ego asị onye zuru na-akpata ego na ọ na-elikwu ego otu si eli ego ka si elikwu oke mụ a na-eli akụ akwa na-abịa a na-eli akụ akwa na-abịa only moment when you bless. Well, we have not over that. The man, you can do when you bless. We want to see what make us here. One
Yamu Kodilia, Anayo, Unumakanagi, Maka, Ilusakano Gago, Unamikalia.
je bien nous. Voilà. Koye wale bana hugu ono dungu ona dire be ma ezo mo mo ba go ebi besu won le me ma besu na otensi wogolo wonle wonu wogolo otensi won wogolo Blessed. You Bible is your purpose. Blessed. And blessed. You may let you go. It's a water. As another as. What do you mean? That's a nagidi. Alazelu ejolu na kodoko madu kaje mienu anagwaya nse kenya anagwa kaka na buzu wonne madu kaje mienu ejo wuzo Daddy, Ogwechi, dancer, Ogwechi, President General, Madu Kejaka, Owelu Madu Koye wole goyo bodo, Chukwuchiki gozi aye, Makana Madu kana solaya, Makana Madu kana tulego, General, Madu Keji Venu, Wala, Awelu Madu, Ogusa, Ogusa ni yen modola, Ogusa ni yen modola, Yoko Gwenzo Ikele, Owa Kalakala, Yoko Gwenzo Ikele, Wano ya Chonamu, Nekame Gwenzo, Woti Mumo Bosu, na Delta, Obinga. Nínú òdìbò my brother, nínú àkúrò mẹ́sàn-án ogun, nínú àbúrò wọn náà, gbọ́dọ̀ ìzù ogun, nínú àbúrò mú ogun, ìlú màkì igwe nkọta, nínú àbúrò mú ogun, eze igwe nkọta, ama m ọ na-azụ ego, obere oge n'oge afeyi. Ojo ka churu je ti àwọn abalu sagede guru ina bale munu yo as gbogbo eta ti o beta abalu se abinu motu Abinu motu. Abaluse. Abinu motu. Ibiji moke kubanago. Amalime lumadu yawo banadawo. Olukoza woke abaluse. Oza wo imelogo. Yomo abaluse. Abalo
sangere kuruma. Abalo sangere kuruma. Asi karisi.
Elsie Dalo, Dalo. Aki Baba, landlord na Babu. Jakarta. Ezo mogo na Jakarta. Ezo mogo na Jakarta. Onomani Indonesia. Gbogbo ọlọ́pù sọ̀rọ̀ máa ń wọ́ ọkọ̀ọ̀gbù. Ìdíwọ́ ìlúkọ̀ lè tú nọ́ọ̀bù náà. Ilé nọ́ọ̀bù wọn lè mú òun ọ̀rọ̀. Kúlẹ̀ ní egwu mú nọ̀ lọ́ka maka nọ́ọ̀bù. Gbogbo ọlọ́pù balibó. Ibi tí mọ́ bẹ̀ mú náà. Mú náà ní egwu mú yẹ̀ wọ́n akọ́kọ́. Kobu Kobu woyo bodogu bodogu na ndeze wolo muda kobu wona Kagene zore mu memo elo no bo wonle mu na hebala muda ndegu muda loka makano Wezo dogu na yoli One elolili nwa o. One elolili nwa o. One elolili nwa o. Eti mo du acha wa bia. Mekeji etilu go gu a. Eti ni go mo je o. Go mo je gu a. Tobu we se to bi. Nka mo mo ndi o mo no ka. Mo go na fo no se go ya. Rogara wana wa mapi Nabu mlina lugu Lugu moyoro Nabu lugu na abuja mapi Eze mlina lugu Anya Ondre di koje balu molili Ondre di koje balu molili Oye lodoji vedego Nabi jẹ́ ọmọ mbala. Oko sisi bo. Ndéjé do. Ndéjé wọ́n mu wọ́n dẹ̀ nà yín kàná.
Melu madu ye bunye gelo
Well,